Akwa Deuteronomi isi nke 11. Ị ga-ahụkwa Jehova bụ Chineke gị n'anya, debe ihe ndebe ya na ụkpụrụ ya niile na ikpe ya niile na ihe niile o nyere n'iwu ụbọchị gị niile. Ma unu amawo taa, n'ihi na ọ bụghị ụmụ unu ka m na-agwa okwu, bụ ndị na-amaghị, dị na-ahụghịkwa ịdọ aka na ntị nke Jehova bụ Chineke unu na ịdị ukwu ya, na aka ya dị ike, na ogwe aka ya setịrị esetị, na ihe ịrịba ama ya niile na omume ya niile nke o mere Fero eze Ijipt, meekwa ala ya niile n'etiti Ijipt, na ihe o mere ụsụ ndị agha Ijipt, meekwa ịnyịnya ha, meekwa ụgbọala ha, mgbe o mere ka mmiri oke osimiri uhie rukpuchie ihu ha mgbe ha na-achụ unu n'azụ. Jehova wee mee ka ha laa n'iyi ruo taa, n'ihi na o mere unu n'ọzara, na ihe o mere unu n'ọzara ruo mgbe unu bịaruru ebe a, na ihe o mere Detan na Abiram ụmụ Eliab nwa Ruben mgbe ala asaghepụrụ ọnụ ya loda ha, na ezinụlọ niile ha, na ụlọ ikwu niile ha, na ihe ọbụla dị ndụ nke dị n'ụkwụ ha n'etiti Izrel niile. Ma ọ bụ n'anya unu na-ahụ omume ukwu niile nke Jehova nke o meworo, unu ga-edebekwa ihe niile e nyere n'iwu nke mụ onwe m na-enye gị n'iwu taa, ka unu wee dị ike baa n'ime nweta ala ahụ ebe unu onwe unu na-agabiga inweta ya, ka unu wee meekwa ka ụbọchị unu dị anya n'elu ala ahụ nke Jehova ṅụrụ nna unu ha iyi inye ha, inyekwa mkpụrụ ha, bụ ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. N'ihi na ala ahụ ebe gị onwe gị na-aba n'ime inweta ya, ọ bụghị dịka ala Ijipt ka ọ bụ, ebe unu si pụta, ebe unu na-agha mkpụrụ gị, were ụkwụ gị na-agba ya mmiri dịka akwụkwọ nri ubi a gbara ogige. Ma ala ahụ ebe unu na-agabiga inweta ya bụ ala ugwu na ndagwurugwu, site na mmiri ozuzo nke eluigwe ka ọ na-aṅụ mmiri. Ọ bụ ala nke dị Jehova bụ Chineke gị n'obi mgbe niile, ka anya Jehova bụ Chineke gị na-adịkwasị ya, site na mgbe mbụ nke afọ wee ruo mgbe ikpeazụ nke afọ. Ọ ga-erukwa ọ bụrụ na unu ejisi ike ige ntị ihe m niile e nyere n'iwu nke mụ onwe m na-enye unu n'iwu taa, ịhụ Jehova bụ Chineke unu n'anya, na iwere obi unu niile na mkpụrụ obi unu niile fee ya ofufe. Na m ga-enye mmiri ozuzo ala unu na mgbe ya, mmiri ozuzo mbụ na mmiri ozuzo ikpeazụ, ka ị wee chịkọta ọka gị na mmanya vaịn ọhụrụ gị na mmanụ gị. M ga-enyekwa anụ ụlọ gị ihe ọkụkụ n'ubi gị, ga-erikwa, afọ ga-ejukwa gị. Lezienụ onwe unu anya, ka e wee ghara ịrafu obi unu, unu ewezuga onwe unu fee chi ọzọ ofufe, kpọọ isi ala nye ha. Iwe Jehova wee dị ọkụ megide unu, wee gbochie eluigwe ka mmiri ozuzo wee ghara ịdị, ka ala wee gharakwa ime ihe omume ya. Unu wee si n'ezi ala ahụ nke Jehova na-enye unu laa n'iyi ngwa ngwa. Unu ga-edokwa okwu ndị a n'obi unu na n'ime mkpụrụ obi unu, unu ga-ekekwa ha n'elu aka unu ka ha bụrụ ihe ịrịba ama, ha ga-abụkwa mkpọ n'ihu n'etiti anya unu. Unu ga-ezi ụmụ unu ha n'ikwu okwu banyere ha mgbe ị na-anọdụ n'ụlọ gị, na mgbe ị na-eje ije n'ụzọ, na mgbe ị na-edina ala, na mgbe ị na-ebili ọtọ. Ị ga-edekwasịkwa ha na-awara ụzọ abụọ nke ụlọ gị, na n'ọnụ ụzọ ama gị niile, ka ụbọchị unu wee baa ụba, ha na ụbọchị ụmụ unu, n'elu ala ahụ nke Jehova ṅụrụ nna unu ha iyi inye ha, dịka ụbọchị eluigwe nke dị n'elu ụwa. N'ihi na ọ bụrụ na unu ejisi ike idebe ihe niile a e nyere n'iwu nke mụ onwe m na-enye unu n'iwu, ka unu wee mee ya, ịhụ Jehova bụ Chineke unu n'anya, ije ije n'ụzọ ya niile, na ịrapụrụ ya n'ahụ. Jehova ga-anapụkwa mba ndị a niile ala ha n'ihu unu. Unu ga-enwetakwa mba dị iche iche dị ukwuu, dịkwa ike karịa unu. Ebe ọbụla nke ọbụ ụkwụ unu ga-azọkwasị ka unu ga-enwe, site n'ọzara na Lebanọn, site n'osimiri ahụ bụ osimiri Yufretes, wee ruo oke osimiri nke dị n'azụ, ga-abụ oke ala unu. Ọ dịghị nwoke ọbụla ga-eguzo onwe ya n'ihu unu. Ụjọ unu na egwu unu ka Jehova bụ Chineke unu ga-atụkwasị n'ihu ala ahụ niile nke unu ga-azọkwasị, dịka ọ gwaworo unu okwu. Lee, mụ onwe m na-etinye n'ihu unu taa ngọzi na nkọcha. Ngọzi ahụ ma a sị na unu ege ntị ihe niile Jehova bụ Chineke unu nyere n'iwu, bụ nke mụ onwe m na-enye unu n'iwu taa. Ma nkọcha ahụ ma ọ bụrụ na unu na-egeghị ntị ihe niile Jehova bụ Chineke unu nyere n'iwu, ma unu ewezuga onwe unu n'ụzọ ahụ nke mụ onwe m na-enye unu n'iwu taa, ka unu wee jeso chi dị iche iche ọzọ nke unu na-amaghị. Ọ ga-erukwa mgbe Jehova bụ Chineke gị ga-eme ka ị baa n'ala ahụ ebe gị onwe gị na-aba n'ime inweta ya,
na ị ga-etinye ngọzi ahụ n'elu ugwu Gerizim, tinyekwa nkọcha ahụ n'elu ugwu Ebal. Ugwu ndị ahụ adịghị n'ofe Jọdan, n'ọzụzụ ọdịda anyanwụ n'ala ndị Kenan ndị bi na Araba, na ncherịta ihu Gilgal n'akụkụ osisi terebint nke More. N'ihi na unu onwe unu na-agabiga Jọdan ịba n'ime inweta ala ahụ nke Jehova bụ Chineke unu na-enye unu. Unu ga-enwetakwa ya, biri n'ime ya. Unu ga-elezikwa anya ime ụkpụrụ niile nke ikpe niile nke mụ onwe m na-etinye n'ihu unu taa.